Icho na bili Igbo no kwadia. Icho na bili Igbo no kwadia. Akuba ndi jego Igbo bara fest. Abenu na akwụkwọ Igbo bara fest. Igbo nwere obi nwanne ịghọtago. Nwekwa obi eji achụ ego. Meke jere ego. Meke jere ego. Nwanne Igbo amaka. Igbo kwenu. Hey. Igbo kwenu. Hey. Igbo kwenu. Hey. Ihe ọkọkọkọ. Nwanne Igbo amaka. Igbo kwenu. Hey. Igbo kwenu. Hey. Igbo kwenu. mmemme pụrụ iche na South Africa maka na o nwere agba ife mbụ a na-eme ụdị mmemme a na-ebuli afa omenala ndị Igbo n'obodo South Africa. Ife anyị na-abịa alụta bụ Ada Igbo na Ọkpara Igbo. Ife eji akwalite ime ka ụmụaka anyị ndị a mụrụ n'obodo a malụ ntọ na befa, malụ ebe fasi, agbụrụ fasi na agbụrụ Igbo, malụ ka esi ejikwa, ka esi eyikọ akwa ndị Igbo ka ha si adị. Igbo kwenu, hey! Igbo kwenu, hey! Ihe okokoko nwanne Igbo amaka. Ana m ekele nwa ada anyị bụ Akpara, onye nke mere ka ya bụ ife nwee isi, maka na afọ 17 gara aga ka anyị na-esi ọnwụ ka anyị ga-esi wee bido ya bụ ụlọ akwụkwọ a na-amụ asụsụ. Our Nigerian children, our distinguished guests, ladies and gentlemen, Bonagala, Manu Mau. Asụsụ Igbo ka anyị na-ekwu ka akwalite ya na ndị Yoruba na-asụ Yoruba, ndị Yoruba na-akụ agbapụgo, ndị Hausa na-asụ Hausa na-agbapụgo. Igbo anyị na-anasị ya na awasị ka ya na ha bụ Igbo pụta ife na-asụ nna nna anyị ra amụ nwaanyị anyị eme iche dị asụsụ. So mgbe mkpọ m nakwa akwamozu ma fada nwụrụ na-ebuke m obi, a na-asụrụ ụmụ m Igbo ma na-agba ọsọ ọzọ ka ọ bụrụ ọzọ ọbara na nna m onye nwere ike hapụ ife anyị ma asị mba nke anyị emeziri ike ya wete dị asụbụ ya ọ baala ụmụazụ maka mba ya pụta. Agara m Alabek, agara m America 2 months ago hụ na ndị ụmụaka mụrụ na America ha sụcha sụpịrị ha sụ akwa Igbo. I felt that erute na here back in South Africa na anyị nwa ga-emekwa ihe ha na-eme ebe ahụ, a ga-ebidokwa na-eme ebe a ka ụmụ anyị kwa anyị mụrụ ebe a bido na-asụ Igbo, ka asụsụ Igbo arapụ iwu ihe atụfuru atụfu. Ọ ya ka anyị jisi ka anyị bịa nọnyere kwado ada anyị na-eme ihe ọ na-eme taa, ka anyị nọchie ukwu ike na-akpọkwa ndị ọzọ na-ayọkwa ya ka o nwee ike imepe ụdị ụlọ akwụkwọ na o mepere ebe a, ka o nwee ike imepe ebe ọzọ dị iche iche na obodo Johannesburg gakwa South Africa ndị ọzọ. And I'm very, very happy that this is the first time of Ada Ọkpara Igbo South Africa, and it came out this big. I don't know what to say. Icho na bili Igbo no kwadia. Icho na bili Igbo no kwadia. Akuba ndi jego Igbo.